Ọyọ ọyọ ọyọ, ụmụ Igbo be anyị, onye ka anyị ji bịa taa? Ọ bụ maka Chinweze Nwandụ Ụba, odogwu onye na m etiti ọbala tụle dibịa. Anyị ekene ego olori manija na-ekwu onye mmịata na m. Ụmụ Igbo be anyị, obodo onye ka anyị ji bịa nụ? Ụmụ Igbo be anyị, onye ka anyị ji bịa nụ? Chinweze nwanne m, Chinweze Nwandụ Ụba, dibịa ego na-emeli chi ya. Olu m Chinweze o, olu m Chinweze o, Chinweze Nwandụ Ụba, Chinweze Nwandụ Ụba, ịnọdụ ya. Chinweze Nwandụ Ụba, mgbọrọgwụ ọwalụ nne m. Chinweze o, Chinweze, Chinweze o, Chinweze, Chinweze o. Achọrọ m ka nkọwa odogwu, achọrọ m ka nkọwa odogwu. Ụmụ Igbo bụ anyị, Igbo bụ Igbo bụ anyị, ka nkọwa Chinweze. Chinweze agbasighị ike, dibịa ego na-emenụ, dibịa ego na-emelụ chi. Nne m lụ Chinweze nụ, onye remetiti odogwu. Chinweze nwetobe, nwetogide. Chinweze nwetobe n'elu ụwa nụ, nwetogide, nwetebe akwụkwọ. Chinweze nwanne m, kedu ebe ọ gụrụ akwụkwọ? N'Ọrụma Anamụ High School nyaka onye gụrụ akwụkwọ, nyaka ọ gụrụ akwụkwọ. Chinweze onye ọma, Chinweze ọ gụrụ primary, gụrụ secondary school, wee gụcha dibịa mazi odogwu iji nwekwa ya nụ. Chinweze nwa m, ị ga-ejelu m ozi, ihe emelụ m dibịa nụ. Onye ọma, Chinweze nwa mama, Chinweze nwa mebe dibịa nụ, dibịa go na-emezi dine dị n'ebo. Chinweze n'ibe ọdọ dine dị n'ebo n'ụwa. Chinweze na-aga n'iru mana Chinweze na-aga n'iru ee. Chinweze nwetobe adibịa, nwetogide na dibịa gbalani gbalani lụbụ nọnụ ndị lo nwe bịanụ nwetoteni. Chinweze kegbuo ewu, kegbuo nwanne m, maka na ọ na-eme dibịa ewu na Chukwu ekwere ozi n'ụwa. O nwere ife ga-emenụ maka na chi ya dị n'izu, ife dị emerụ onyenụ ya ka mụ na-akọwa. Chinweze, Chinweze Nwandụ Ụba, Chinweze nwanne m, Chinweze gị kara onwe n'obi nwanne m. Mebe dibịa, azị m egwu atụ na gị, azị m egwu atụ na gị, ụjọ atụ ego ndị ilo. Chinweze nwanne m, onye ọma, Chinweze ga-enwe gị okwu n'ụwa nụ. Chinweze nwanne m, ụlọ bụ na bụ gbacha bọọlụ, obu ndị ga-emeli obu ndị n'ụwa nụ nwanne m, obu ndị ya ebuli cup. Chinweze na nke bụ wolu cup, egwu atụ na gị, afa gị bụ Chukwu ọrọzi. Chiemelie, Chiemelie nwanne m ee, nye ka anyị na-aba n'aba ewi mụta nwa. Chinweze banye, Chiemelie ebighị na chi ga-emeligo ọbala tule. Chinweze Nwandụ Ụba, mgbọrọgwa na mụ. Chinweze Nwandụ Ụba, iguru. Chinweze Nwandụ Ụba, gburu. Chinweze Nwandụ Ụba, Ọbara tule ọkwụrụ ọgwụ. Chinweze. Chinweze nwandụ ụba ibudu eri. Ọkwụlọgwụ. Chinweze nwandụ ụba ịnọdụ ya. Ọkwụlọgwụ. Chinweze nwandụ ụba ọgwụ. Ọkwụlọgwụ. Chinweze nwandụ ụba gwọbale m n'elu. Ọkwụlọgwụ. Ewu nwanne m, anọ m na be m, ebe ibe na-esili m ike. Kpọọ my guy, my guy nwa bụ onye ihe. Uchenna nwanne m, Uchenna wa wa, onye mmeta na mụ nwanne m. Ewu nwanne m ee, mgbakwutili nwanne m ọta. Chena marụzi m n'ụwa nọ, ihe ọ bụla ọ bụ na mma. Tinye aka n'ibu okwechiri, ntinye aka n'ubi okwechiri. Ntizi egwu mmadụ agazi n'ụwa na mgbamara ibe ọ bụ n'elu ụwa. Onye ọma Uchenna nwekwe m, masị m na anaghị enye m, anaghị enye m nọmba ka m kpọọ ya di n'ebe onye ee Chinweze nwandụ ụba na-egonyeli m nọmba nụ bụ akpọ Chinweze agwalụ m Chinweze nụ ogbu ọkọlụ si m kedu onye na-egwu site na manịja onye ọma egwu ka m na-etili chi m ọgaghị ewu na mma ghọtazi ibe n'egwu mụ na mma mara ibe na-eme. Chinweze nwanne m ọkpọmnụ mụ nwere ọsọ bịavanụ enekalịla ọlụ nwakalị na ọ bụ obele ọlụ ee mụ bịavanụ mgbe nwere ọsọ nwere ije wetobe Chinweze ka ọ bịa o wetozie Chinweze nwanne m ọgbagwọghị ọgwụ ewu na ọkwụgwọla ọnụ. Ibe na-enwere ibe n'elu ụwa n'ezie na onwe gị ibe kpamkpam egwu maba n'abago Chinweze melie mmalị egwu maba oo onye ọma Chinweze daalụ Chinweze nwanne m asị m n'ibe mekọrọ gị gbachi ndị ilo nkịtị ume gị ka umiere ume gị ka ume ume gị ka ume ndị ilo Chinweze nwandụ ụba o mgbọrọgwụ mgbọrọgwụ anamụ gbaratụle dibịa amekene yi ọbụla nwa na-ekwu ọnụ etete mana ije egwugwu egwu amaghị ọmụ n'ezi nsị na nwata tiri egwu m mgbọrọgwụ mgbọrọgwụ nwanne m biko gozie m nụ biko gozie egwu m mgbọrọgwụ anamụ biko gozie egwu m e biko gozie m nụ olu na m nwanne m. Ọbala tụle dibịa. Chinweze nwandụ ụba Ọbala tụle dibịa. ọgwụ ka eji kalịsịa Ọbala tụle dibịa. ọgwụ kalị ọgwụ nụ ọbụla ọbara ọha Tụle dibịa. ọgwụ kalị ọgwụ ọbụla ọbara ọha Tụle dibịa. Chinweze nwandụ ụba Ọbala tụle dibịa. arụ obute obute Ọbala tụle dibịa. biko ngị butere Ọbala tụle dibịa. arụ obute obute mmanwụ Ọbala tụle dibịa. dibịa ka iji kasịa Ọbala tụle dibịa. anụ agwọ n'ele Ọbala tụle dibịa. anụ agwọ n'ele ele Ọbala tụle dibịa. dibịa na-agwọ ọbara ọra Ọbala tụle dibịa. mmanwụ Ọbala tụle dibịa. Chinweze sipụlụ egwu m ka mụ gana nwunye ya onye ọma oliakụ nke aka ya onye ọma ifeyi nwanne ụba lọlọ nwanne m osodiemakwu daalụ osodiemakwu lọlọ nwunye Chinweze nwanne m nwunye mgbọrọgwụ anamụ osodiemakwu daalụ ezi nwa ya daalụ ee ezi nwanne m emenụ oliakụ mgbọrọgwụ nne ka mụ na-ekwunu oliakụ mgbọrọgwụ daalụ aja nwanyị ademme na mme ekene yi Ifeyi nwa daalụ aje madam daalụ e manija ekene yi manija na-ekene idegwe ka iji aga idegwe na iji mma aje nwanyị daalụ e. Anyị ekene Mr. Christian Christian Nnalo Ketu bụrụ izi daalụ Chinweze si kene yi nye bụ ọka mgbọrọgwụ daalụ nyasị mụ kene yi yo Christian nwanne m Christian nwanne m iso na fans fans mgbọrọgwụ onye ọma eze dibịa nwanne m biko jide ka iji o. Onye ọma Chinweze si mụ kene Nwachukwu Ndoku onye ọma ogbe ebune ezi nwa ezi nwa gị daalụ iso na fans Ogechi Nweze nwanne m ebighị nwanne m gbada ya daalụ Chukwu eme gị bọ ya eme Chukwu egozigo gị ebighị Chukwu egozigo gị o basike. Onye ọma onye ọma onye ọma Chinweze si mụ kene Mr. Kenneth Chess emekene ihe akadịla onye ọma ọbala tụle dibịa o ị na-egwu ọbala ọbala amekene yi iso na fans fans Chinweze o onye ọma biko jide ka iji jide ekwe ka iji aga o amekene yi daalụ aga nne m ọgọ daalụ ọlụ mgbịrịgba Chinweze si mụ kenegwuo Mr. Chọnamụ obi dike ọbala tụle dibịa emekene yi iso na fans fans Chinweze o Chinweze nwanne ụba onye ọra metụta odogwu mgbọrọgwụ anamụ dibịa ka ọ na-eme nyakeji mara odogwu nyakeji atajila odogwu anya n'ụwanụ mana o meligo Ikechukwu ka ikeme Chinweze jisi ike n'ụwa azị m egwu atụ n'anya imeligo mmerewa Chinweze si mụ kene Mr. Ejike Hyacint Igwe gboo nwanne m aka Rocket Money bụ odogwu aka na mmago daalụ daalụ na m ekele yi ọ bụ mụ na-ekwu mana ije onye m na-ata na m akpọghị m daalụ asị m onye ọlụ ihe emenụ ịmalụ ihe mara onye nwe egwu biko melu m mekele yi ọtụtụ anya mmadụ nnenu ogeli m ụwa maka onye ọ bụ nyebe ọ bụ nna gọlụ ụwa nyebe ọ bụ nna gọlụ gị ma gị ma fasi gị unu jisi ike big ọya adịla unu na mma n'ụwa ọya adịghị mma o ebighi ọ dịghị mma daalụ onye ọma. Chinweze nwandụ ụba mgbọrọgwụ na mụ ọkwụlọgwụ Chinweze nwandụ ụba ọbala tule ọkwụlọgwụ Chinweze nwandụ ụba ịnọzikwa ya ọkwụlọgwụ Chinweze nwandụ ụba mewute mmanwụ ọkwụlọgwụ Chinweze nwandụ ụba jele ọkwụlọgwụ Chinweze nwandụ ụba ọkasị akasị ọkwụlọgwụ. Chinweze si mụ kele Uche nọzegwe ya bụ ogbuevi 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 barol na mekeneyi ebighị na mekeneyi teje nke daalụ ojudenye mmadụ n'enu nwere kokonyawu ọfọmụ uche na nwanne m biko gị jisikwa ikenụ iso na fasideme Chinweze nwanne m Chinweze nwanne ụba mgbọrọgwụ onye ọma onye ọma. Ka ndị kenoghị mụ, ka ndị kenoghị m e kendolistiki onye ọma Chukwu dozie ọgọsina oji 50 m ọgọdalụ oke nwa na mmịata nna m ụmụ imere egwu mụrụ odogwu ebe o si bi ụwa ya o onye ọma odogwu odogwu na Dubai demme mmekeneyi Chinweze si mụ keneyi nye bụ ọga mgbọrọgwụ ọbala tule ọbala tule dibịa nụ ya si mụ mụ keneyi kendo nwanne m gbasike mgbasike n'ụwa nya ka mma gbasikwa ike nụ ihe ebute ego karịa nwere ịgba Disemba gbanụ nụlịa kendo nwa mama big na-alụ ọlụ otute nye mmadụ odogwu nwere ike okenye ọ bụ kendo nwanne m demme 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 ka ndị ga-anọghị m ugwu tupu ike agbata ọ bụkwu nwanne m eke hero money nna m ekeneghị eke hero money onye mmeta na m odogwu landlord na Asaba odogwu landlord na Delta Enekwu na-eme odogwu nyere dike 10,000 timojilita chiosa ọ dịrị isicha n'aka iji akpọ gị eze ụmụọgụ demme demme mmekeneyi iwike nwanne m demme ọma mmekeneyi daluo Chinweze si mụ kenewo onye ọma Mọnde Mọnde alụfọ nwanne m eke mọmọnị nwanne m eke odogwu mọmọnị mekeneyi mọmọnị ego gị nọ gbasiri ike ị na-eme na paụns igwe mekeneyi ome na paụns dalụ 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 alụo alụ ị ga-ebute ego karịa bifo Disemba nụ nya ka mụ na-agwa ya ka ndị ekenenụ nwanne m ezi nwanne m n'ebe ezi nwanne m olunusi nwa ogolo eke ebe a na-agbanye anwụ nkizi na nne Igbo na mmekeneyi oke nwanne mmịata na mụ mmekeneyi n'alụ ebe na-agbanye anwụ ị ga-ebute ego nụ nyaka mụ na-agwalụ gị ọfọ daalụ egwu bụ egwu Chinweze nụ na muzika nkeneyi Chinweze nwandụ ụba mgbọrọgwụ na m Chinweze nwandụ ụba mgbọrọgwụ mgbọrọgwụ odogwu ka ndị kenọghị mugwu junosi ike mụ igwe ego na-aba amekeneyi nwa mmụọ bụ agwụ ee ọ gaala odogwu biko gbasi ike mụ biko gbasi ike nụ biko ndị gbasi ike ọ gbasi ike ọma onye ọma igwe ego na-aba biko gị welie nwata ka m soro ụwa nwebe ọnwụ ọgara daalụo otute nye mmadụ igwe ego nụ nkọgeli n'ụwa ọmakọnye ọrụ n'aka nna agọ n'ụfọm bigi emekeneyi daalụo emekeneyi ebigi nwanne m daalụo Chinweze nwandụ ụba ma ule mekeneyi na nwalela na nke n'ezi oyi mụ nye bụ nwanne m oyi Ikechukwu Ikechukwu okwu enwube mmanwụ diburizi mọni oke nwa na mmịata emekeneyi bigi daalụ otute nye mmadụ n'elu ụwa nke onye ele n'ụwa ọmakọnye bụ nye bụ ọbụ nna agọlụ gị Chinweze nwanne m ya bụ mgbọrọgwụ odogwu onye ọrịa m etiti mgbọrọgwụ nyasi keneyi nyasi mụ keneyi ebigi nwanne m ome alụ ka ijebe Chinweze nwandụ ụba mgbọrọgwụ Ọbala tụle dibịa. Chinweze nwandụ ụba ịnọzikwa ya Ọbala tụle dibịa. Chinweze nwanne m Mgbọrọgwụ. Ọbala tụle dibịa. ọgwụ karịa ọgwụ Mgbọrọgwụ. Ọbụla abalị ọra. Tụle dibịa. Chinweze nwanne m igbudu. Ọbara tụle dibịa. A na-agwọ n'ele. Chinweze nwanne m. Tụle dibịa. Ị na-agwọ n'ele o. Ọbara tụle dibịa. Ị na-agwọ n'ele na-aganụ. Ọbara tụle dibịa. Ị na-agwọ n'ele o. Na-achọ onye ahụ kpatakpata. Chinweze nwanne ụba. Ọbara tụle dibịa. Aka mela ọgwụ okwu n'ụwa nụ. Ọbara tụle dibịa. Chinweze nwanne ụba gwọrọ. Ọbara tụle dibịa. Ndị zuru ka ị na-eme. Ọbara tụle dibịa. Ndị zuru ka ọ na-emenụ. Ọ na-agọrọ ya arụ. Ndị zuru ka ị na-eme. Ọ na-agọ gị arụda. Ọbara tụle dibịa. Chinweze nwanne ụba mma ule. Ọbara tụle dibịa. Chinweze nwanne ụba ugbu egwu n'ude. Ọbara tụle dibịa. Chinweze nwanne ụba.